Otomili somole. Otomi opalete bili engineer Bruno. Abadi abokri ko ile. Abadi ko ìjọba. Ezo pezo kuti chema ti makola ga kuko. Ezo pezo kuti chema ti makola ga kuko. Akuko mereme. Omere kogi state mama. Omere kogi state papa. Ebe mo jare ko lo bilongo na deku. Mani aruse. One of the amabede monu brother. Ajedema. Tuna kodiro. Chiche se waleba. Tawuta no buru kado binde manu abalaga. Akwodo buru kwelu nde manu no nimea. Ebebo. Ojuku bucket again. Ajuku bucket again. Ajedema. Odo na lo ireneba. Abu amada kuganye shabru muneji na bianna. Awe yage mele mu mama. Tango kumo. Achogu kelugu brother Makoola. Arabanko. Ebanye chilarose. Arabanko. Ebanye charoda. Arabanko. Ebanye chamumbo. Arabanko. Ebanye chinamungo. Arabanko. Ekena pepe. Arabanko. I see thy rival. Arabanko. Jampo thy rival. Arabanko. Kada pepo. Arabanko. Foto charoda. Arabanko. Mwe beti mpere. Arabanko. Foto charoso. Arabanko. Beti maroda. Arabanko. Ekena pepe. Arabanko. Laila. Chigi. Laila. Kame. Chigi. Asupwe. Abalite. Samabele yo. Kwamibe. Samabele agabeja bebe. Ebeni na idoko. Beni jeje wako. Ajite. Onye medoro mara yo mama. Onye medoro mabara. Ele bene lowa. Da oja turu. Ebeni na idoko. Beni jeje wako. Apollo. Sato. I can't be one of the other. Ejemebe Chukwu ine amiru kweru na euda. Ejemebe Chukwu ine amiru kwezoma na euda. Makpoma chikere mni onyomarima. Olisa gị nwa aka mụ agị nwa obi mụ. Ojadugbola me chụwara. Chakamela makwanu ebe amọrọ mama Owere. Enyi malama na nube. Che ala kpumanube. Wechụwara chinwo malakpumano heo. Wechụwara awụkpa oshare na bọlachi ụmụnne m eje mọnụ eleke megane ele he mega ashim onye chiri ka o chiri ya zere anụmaka egbukwanụ nwa enwe aha eji eji wu nwanne ejikwa na eji na enyi eji nke na ọwụla nwaanyị zụkwanna jikwanụ ada akwa na marakwala ka ahụ ọrịa mma maka m chanabaganụ na ha omume anyị Makoola ga akụkọ kịta ekwanụ Wednesday ahịa Orie abalị 9 ke ọnwa 9 afọ 2020 onye ga-ya ga-anọkwanụ taa nwanne gị nwoke Mazi Uchehara Prince Chima the counselor that Owerri Pikini ebe na bọọlụ nọ na gị share channel message gị share channel today's broadcast ka para oche gị bịa ma ndụ gị bịarukwa na ndụ ka agbama ntị Makoola gị akụkọ ije eti mpere
ebe anyị na-ezigbo mmiri sụga ya wụ isi ụtụtụ taa ebe ahụ ị nọkwa mmiri ozogakwa ezoga ọwa anyanwụ ya chaghị ebe ahụ ị nọ Anambra na-asị o ji awụ afọ bie ubiri ọkọchị afọ zekwanụ uzenekpa uduru mmiri ebido ekele dịrị chikere nri ịgbanyejemanụ ịgbanyejara ose akụkọ anyị ji akpụ ụgba akụkọ anyị ji aṅụ mmiri ịgbanye ga-eti mbere keke na pepe taxi driver o deberela it has deberedi eze kansụl obodo Ezinite Mbaise na steeti Imo ndị eze kansụl obodo Ezinite Mbaise na steeti Imo ke onye isi nwụọ ịwụkwanụ eze ka onye isi nwụọkwanụ eze ndị adakumam amụmara ịwụkwanụ eze osita adịmma nkwọcha ebela akwa tie olololo chi onye isi oche kansụl Ezinite Mbaise ịwụ Francis Onyeberechi ya wụ chairman Ezinite Mbaise Local Government Council ahụlaluga nhọpụta nwo chọrọ ịhọpụta ndị ga na-arụ ọrụ rịda ndị kọnstebụl otu nche ime obodo akpọrọ community policing onye eze ahụ si ọwụ ndị eze ka a si họpụta ndị ga-eso na ya wụ otu nche ya wụ ndị a ga-eji mere ndị nche otu community policing ahụ ashehima n'obodo ọwụla mana asị hụkpa ihe siri ugbulaka na asha ndị isi oche obodo na ndị kanselọs ndị lokal gọọmenti chairman na ndị kanselọ ahịa azụ Mbaise Ezinite Mbaise shanwe ha ejila aka nwojeje kpọrọcha ndị mmanụ chahụ na wu ndị mmo ga-etiga ya wụ na otu nche obodo ndị eze Mbaise abụọkwa n'ishishi ha dịkpa aha ha ga-eme n'ihi na ọwụ mmo wu ndị eze ka asị hụ maka ya wụ otu nche ime obodo community policing chanala ịgba ndị chairman na ndị kanselọ ị na ga-eji ahọfụta ndị ga-anọ na otu ahụ cha ndị kanselọ na ndị chairman na ha ejila je họrọcha ndị mmụọ chọrọ ndị eji agala nwoji ndị eji erumana nwishi na-abịa bịa itiga nwunga ahụ shi anwụhụ aga ekwe ọkwa n'ọnwa gara aga ka ọchịchị etiti wepụtara ijeri naira 13.3 13.3 bilion naira ka ọchịchị etiti ala anyị iwepụtara maka community policing ọhị federal gọọmenti iwepụtara 13.3 bilion naira chekeela ya ndị obodo niile ka nwoji hima otu nchekenwo kemgbe ego ahụ shikwa na bata katakata ọgbaghara abatala na kansụl obodo niile ịnọ na steeti Imo ke nwanne echi gara aga ọ na kansụl Owerri municipal ka ndị kanselọ na onye isi kansụl ahụ ya chairman na ndị kanselọ ịlụrụ ọgụ emerụsacha onwe nwo ahụ kwurukwa ya wụ otu ihe ndị na-abataga na kansụl kemgbe si weta ma ego allocation local gọọmenti ma ego security community policing nwo ọgụ anazi ada na kansụl obodo niile ịnọ na steeti Imo ndị eze ndị kanselọ na ndị lokal gọọmenti chairman etiela ụkwụ n'otu trauza ndị eze Ezinite Mbaise etiela mkpuchi olo anwụ ha ga-akwari ndụ lokal gọọmenti chairman na ndị kanselọ ya nwụ ha nara nwụrara ahụ chi ha ahụ herula nwo chọọ nwo ka Hope Uzodimma mere inaugurate dịka ndị isi community policing chi ndị lokal gọọmenti chairman na chọrọ ha iri mmụọ rikọkwa ma ọkpọchere
gaa na steeti Imo, it has been rigid. Ndị eleghị anya si awụhụ ndị oshi awakpula ndị uwe ojii nọ na Egbu kansụl Owerri North nakwa Owerri Nkwoji ịnọ na kansụl Nkwere nara nwo egbe nwo wụọ Ben Johnson. Akụkọ kọrọchi nwanne echi gara aga ka ndị oshi lere nnọọ otu onye sajenti ndị uwe ojii were mma oge daa ya mpọmpọ, were mma oge gbuo ya egbulegbu, para egbe ya wụọ Ben Johnson. Aprala ha egbe ahụ wụọ Ben Johnson, mana tupu nwa wụọ Ben Johnson ahụ nwa wụrụ epụghị ụzọ were ọkụ lega ụgbọala ndị uwe ojii nọ nga ahụ, patrol van ndị uwe ojii. Ndị oshi ahụ ewere ọkụ lega ya patrol van rie mbọmbọ ọsọ. Kena oke mere na nwanne echi gara aga ka kena imere n'obodo Owerri Nkwoji ịnọ na kansụl Nkwere steeti Imo. Mana echi gara aga na Egbu ịnọ na kansụl Owerri North ka ndị oshi bịakwara ọzọ wakpu ndị uwe ojii, na-ekwu wakpu atak nweme ndị uwe ojii ịnọ na Egbu kansụl Owerri North ataki nwo ewere mma oge kpamma Echikweme gbuo otu onye uwe ojii, gbuo ya jaja, para egbe ya wụọkwa Ben Johnson rie mbọmbọ ọsọ. Akụkọ kọrọchi echi gara aga onye uwe ojii ahụ egburu mma na obodo Owerri Nkwoji chi ọnwụọna n'ụlọ ọgwụ ebe ọ nọ na Ọlụ n'ihi mma ahụ egburu ya. Keme n'aka abụọ a na-awakpo ndị uwe ojii na steeti Imo gbuo nwo mma ma narakwa nwo egbe nwo wụọ Ben Johnson yawu gbalaga ma ọwụkwanụ rie mbọmbọ ọsọ ma ọwụkwanụ gbaa 440. Adụfuka m nwụrụ ndị dam. Enwere onye ama ụzọ oshi bịa. Olenga. Enwere onye ama n'ụzọ oshi na-abịa n'Owerri. Ya kuma emechakwa anyị gata n'ala. Ọrịa mama ekele gị Fabian Chukwude Bọlachi Innocent Ukwu Egbu Chidubemi Ukwu Egbu Obiọma Ekpe Sikon Rich Nọsike Ụzọma Kambasi Bọlachi Denis Okwukwe Friday Ugo Sunday Osita Levi Akụzuo ụmụnna onye mgbidi Kalistus Akụchie Okoroben Obi nwanne Maki Nelson Bọlachi Chika Akụkọ Jonathan Promise Emeka Chinwụba nwanọ n'eze Chibueze Anyam Awodi onye ọma na United States of America ndewo. Augustine Igbozulike isi how are you doing today? Remember Nancy Opereke Martin Uzoma Esi, you are blessed my dear, amen. Ugo Sunday ndewo. Uche Crisantus ndewo. Mami Stella Mane Bọlachi bịaruola. Mark Idahosa Bọlachi. Ugo Sunday Stanley Patrick Ikenna na Nso Galentine Ugo Baso Meka Agụ mekelekwa gị Okenna Mukwu Lonjana Nokwanda ụkọ ha ọchọrọ Jonathan Mampas Anyam Awodi Billy Sami ndewono John Muruti ndewo ka anyị ga-akwanụ n'ihu. Mandoke bukwana shabara buru, mandoke bukwana shabara buru, mandoke bukwana shabara buna, abara yoko jebu maye. Mandoke bukwana shabara buru, mandoke bukwana shabara buru, mandoke bukwana shabara buna, abara yoko jebu maye. Kawai walima, onyeti lodumo, mofi, pasi gode. Kawai walima, onyeti lodumo. Okechukpeke ekwelamo Okechukpeke abidusubie Aka Chiga steeti Imo ewo ndani Hope Uzoremma aga ya ugburu abụọ anọrọ na echi gara aga n'obi ọchịchị steeti Imo ya bịa aka n'akwụkwọ iwu ọhụrụ ndị ụyọ nzukọ omeiwu steeti Imo ya Imo State House of Assembly Kendani Chiji Collins onye mba nọ ịnọ na isi ya akwụkwọ nwewere akwa na ya akwụkwọ atụmatụ iwu bilu echi gara aga Hope Uzodimma asign ya
bilu abụọ ndị ahụ. Akwụkwọ iwu bilu ahụ kembụ ka ehima otu ga na-ahụ maka azụmahịa, mmepe azụmahịa ntakịrị owedere nakwa bakpụbọrọ akpọkwa na State Micro, Small and Medium Industries Development Agencies and Other Related Matters n'asụsụ Bekee. Awụ bilu kembosu ọ pasịrị bill ahụ bill for State Micro, Small and Medium Industries Development Agencies and Other Related Matters. Ọwụhe nwokpọrọ ya wụ bilu na asụsụ Bekee. Bilu ka abụọ nwa okwukwa na okwu ya ọ bilu ke ga-ehima otu ga na-elebara anya ọrụ niile ikwere steeti Imo nkwa. Bilu ka ahụ bilu akpọrọ Bureau to Control, Coordinate, Supervise and Monitor Projects undertaken by donors or development partners in Imo State and other related matters. Ewu bilu abụọ akachiga steeti Imo ebiana aka echi gara aga ya wụọ iwu na steeti Imo. O bụ ụzọ dị mma n'okwu ya kelere ndị wetara akwụkwọ ahụ, kelekwanụ ndị ndu ụyọ omeiwu steeti Imo ka onye isi mmụọ iwu Chiji Collins, mana Chiji Collins abịahụ, onye nọchitakwa n'anya ya iwu osote ya nwa ewukwanụ onye omeiwu ịnọchitaga anya kansụl Nwangele n'ụlọ nzukọ omeiwu steeti Imo iwu Honorable Amarachi China iwu anyanwụ. Onye bịara wetala akachiga steeti Imo ewu Ndahopu akwụkwọ ahụ echi gara aga. Ndahopu Ụzọdịmma kwuru chi iwu ahụ nwa mere ahụghị iwure mma chahụkwana iwuri oke mkpa. Ahụghị mere ya ha asụghọ ngọngọ, ahụghị mere ya ha elehụ anya azụ, ya hụ jiri gaa n'ihu bịga aka ma mekwa ha ahụ ya wuru iwu chọọ garị mma iji na-eleba anya na ndị eji abịa na steeti Imo ekwe nkwa n'ihi na ndekwecha nkwa shanwoge ịrụ enweke nwoge ịrụ nwobido foundation mmorula izu ụka abụọ nwa agbalaga ya wụọ mmiri awụrụ elu okwute ma ụkwanụ nkwa ekwere nwaanyị n'elu akwa ndina. Arema Anyam Awodi Ishi, what is going on in Imo State? I cannot understand again. So sad. Every day, bad news. Obara Ara. Robert Oriako Ishi, they run away with through Ben Johnson. That's all Busa the master. Ikechukwu Olukusho were speaking good day. They will educhinko ebolachi onyoma na Manila. Ekalistus Anisiono. Eche nwanne mmadụ ndewo. Wizi Franklin Ebube Jizọs ndewo. Ugoboso Mekago ndewo. Billy Samuel ihe na-ebiri Uchenna Nicholas Esheweshi na Brazil ndewo. Ọnụaha Bresen Pastor Chimezie Ebolachi Kalistus ndewo. Paul Ozemena Siegbu Toneski Paul Johnson Mmadụ Akọ Onyeka Tochi Flavian ndewono. Ka anyị gakwanụ n'ihu. Izuchukwu Oka isi na Instagram jibata ozi isi Owerri pikin, that is good for those police. They are busy killing our Biafran brothers. Obarara Dondon ndewo ukwu aba Soni ndewo. Anderson Stainless Ebola Chichibike Arekwa Memma Chidebe Evaristus Izuchukwu Oka. House of Zinara ndewo. Bioma Chienyolo Kinsley Izuchukwu Okachi Bomba 1 yarelano Makinsili Emeka Ematesi Onyerikam ndewo. One of Japan, he came man of Oh, Deberela, it has Debredi.
aka chịbụrụ steeti Abia isi ụyọ mkpọrọ lọọ ya isi ụyọ mkpọrọ yọkpuayo n'ọnwa Junu afọ ịwụkwanụ oji mkpara chief whip ndị sineti ala anyị ewu chief ọjị ụzọ Chiazọka Kalụ agwala ọchịchị etiti ala anyị chinwo ha ya aka ya hụ jee mba United Kingdom jerio onye ndu otu IPOB n'asụsụ bekee Indigenous People of Biafra ịwụkwarụ Maazị Nnamdi Kanu chinwo afọ ya hụjerio Nnamdi Kanu arịrịọ na ihe gbasara okwu ahụ okwuga maka nkewa ala Naijiria si ahụjeri ọhụ si Nnamdi Kanu hụhafụkwala ịnọ na-ekwu okwu gbasara nkewa Naijiria si Nnamdi Kanu ahụ ga-egela ya ntị yọkpuayo ka anyị gbakọgbu aka mezie Naijiria chịkpa Naijiria siri ugbulaka na ikwu okwu nkewa aha uhe ekwesịrị ịnọ na-ekwu n'ihi na Naijiria ndị niile nọ n'ime ya ahụ ndị kpụkọchara ọnụ ahụ ndị bịakọtachara ọnụ si onye ọbụla nwere ebe ya agbata ya isi arịga mma nwere ebe mmochi kichasị anyị kichara ekiga chi anyị ahụrị ntangodo chike anyị ahụ gara ahụ chi okike Naijiria aha agabe enwe isi ugbulaka chi ọchịchị ala anyị hụdiga ya ka ya hụje mba United Kingdom jejegwa Nnamdi Kanu chihụ ha fụkwala okwu gbasara Biafra nakwa ikewa ala Naijiria chihụ yọkpuayo chihe kwesịrị ịnọ na-ekwu ụka ugbulaka na-awụ imezi mpaghara ọchịchị niile nke ga-eme ya ma n'onye ukwu mma ma n'onye nta mma onye ugwu na-erite uru onye ndịda na-erite uru onye ọwụwa anyanwụ a na-erite uru ebe niile amakwanụ mma cha chọrọ ka emee ka ọchịchị mana onye ọwụla mma aha uhụ ikewa Naijiria Obiara Nwankwọ Ebolachi Ekene ụwa isi Instagram isi Owerri pikin na wow you go change your name to Naked Pikin make we see if Owerri will be good because I don't know if it is this name you answer that is doing all this. Igbo gazi mebubo Sami kọsụga ihe niile emega ala Owerri Ekene onye ụwa Ekene onye ụwa just gwa m so uwe Chelsea m so uhe ịgbagaga anya mmiri Ekene afụmako Arema Prince Akueliba Ishi Dakar, Senegal. They will cheat the survivor. Ishi Supreme Court Governor every day. He is in Abuja. Precious Lord Ishi Bolachi one name make Ematesi Onyerikam Ishi Dalu Owerri Pikin. How was your night? It was fine and Emmanuel Magada Ishi all the police and DSS in Biafra land they should all be killed. Obarara Maduaka Onyeka Ishi Ọjị Ụzọ Kalụ will renew the consequences of Iriji Germany in 2020. Watch the next episode. Eriko B. Ebolachi Ishi Ọjị Ụzọ Kalụ is a confused man. Maazị Mahakwe Egbuchula Ishi Ọjị Ụzọ Kalụ is dreaming. Fabian Ichukwudi Ishi Ọjị Ụzọ Kalụ is suffering from prison mentality. He needs to go back to prison. Ematesi Onyerika Ishi Ematesi Ishi ụzọ ekwensu you just talking nonsense. Okay. Prince Akueliba mma. Stella man Ishi that man is foolish man. Biafra is coming whether he like it or not. Ugo boss Omeka Ishi Alhaji Ọjị Ụzọ Kalụ your shame they shame me. Chukwu Hechimond Ishi Ọjị Ụzọ you deserve to hang in public. Chika Ndo Ishi very soon they will receive 1 kilo of pepper in their eyes. I know amount of water will sustain the hotness.
Chidubeme Ukwebu Ishi Biafra restoration is unstoppable. Honor her blessing Ishi. This man is a fool. Ukwoma good luck, Ebolachi. Ukwoma good luck, thank you for your support yesterday. Ashim Chineke Gojegi immediately. Ewo Tokonado, Ekweme. Billy Samuel, they wish you come. What happened to Ekwemadu will happen to you. Are Mahobiama. Jonathan man pass Ishi, where pikin. If you go to UK and come back safe, I will know that he is a man. Mass teacher afternoon. Or Ugo boss Ishi. Can I take your time? Ehona. Gwakwaya. Ike be Ishi. If Ojus Okalu, okay. Ishi, if Ojus Okalu go and come back alive, I will vote for him in 2023. Obarara. Mazi Mahakwe Ishi Ojus Okalu is suffering from prison sickness. Glad to see O2 Onyeshi, my brother. One name okay. Anale Arekwa Memma. Chris Emidon Ishi Shigana Elega. Mommy Stella Ibonsu. Ebolachi, you are highly welcome. Ora Damarama. Ekene always Namde. Wachi, if Nanda Wachineke cannot get you, you will regret your life. You have come out from prison and you have started another fake promise. Prince Henry Ebolachi. Francis Emoji, Ishi Ojozo Fulani Kalu is digging his grace. Ikechuku Eluku, Ishi Ojozo Kalu's statement is the political talk. Anyam Odisha Alhaji Kano Buhari houseboy is dreaming. He is mad by making such a statement. Shame to him. Arema Kanye Gani home. O deberekwala na steeti Imo, it has debrede. Okwu gbasara mwakpu ataka ahụ emere ụgbọala gọvanọ Eshi ahụ Oshi Obinze ayọkpu ayọga n'akụkụ ụlọ oriri na nkwari Concord Họtelụ imere ejiri nwụchie ndị ọrụ Isopadek mmanụ 15 rụbaga nwụọ n'ime ụlọ itiri ndị uwe ojii kemma ihe karịrị ọnwa 3 taa n'ebubo shi awụhụ ndị ọrụ Isopadek Chọwunde otu ndọrọndọrọ ọchịchị PDP ịkwụrụ ụgwọ Chinwobịa kụọ gọvanọ steeti Imo he ma mikwa nna ya ihere. Ndị eze ọha ji egbe ma ndị eze Uguta eje na je kpọtụrụ aka chịga steeti Imo ewu ndanyị Hope Uzodimma agaghị ugboro abụọ oku n'obi ọchịchị ya ịnọ na steeti Imo. Jejerịọ ya biko Shinda Hope he na ha ụla ndị beke anyị emena gị biko waghara mmụọ ma kpọhafụkwanụ mmụọ. Anyị amara na chi emehiela gị biko were Obinna eji agbaghara ụmụaka ya ma nwụọ mejọọ ji gbaghara mmụọ. Anyị arịọla gị biko n'aha nwa anyị ji aha Chineke na Jizọs Kraịst nwa ya na-arịọ gị n'elu ya biko kpọhafụkwala anyị ụmụnne anyị ahụ. Aka chịga steeti Imo ekperekwanụ ahụ mmokwuru chaya ha anụ na arịrịọ nworịọga ya chahụgharị mmasha nwa ahụ bịara bịarịọ ya arịrịọ shi ayahụ ga-ahụhe ya hụ ga-eme ka enwe ike kpọhafụ ndị ahụ mana ya hụ ka nọ akpụ atụmatụkpa a ga-esi mee Isopadek ama mma ka o nwekwana ike kpochafụ ndị ọjọọ na ndị mpụ na ndị arụrụ ala ịnọ na ụlọ ọrụ Isopadek ahụ. Isopadek anyị kwugakwana ụka ya ọwụkwanụ nene ọwụ Igbo State Oil Producing Areas Development Commission ya wụ obodo ndị mejupụtara obodo ndị ahụ eji amịpụta mmanụ crude oil na nwowu Isopadek. Akụkọ kọrọchi ndị Isopadek ahụ na ọnwa izuụka 4 gara aga ka nwa wakpuru ụgbọala gọvanọ ebe Oshi Obinze ayọga n'ihi na asị eji nwa ụgwọ kemgbe ọnwa 8 eji nwa ụgwọ enwekwanụghị onye isi nwa ahụrụ gọvanọ onye ji nwa ụgwọ onye ji ego nwa were pure water luma gọvanọ anajide mmanụ 15 15 chanatara nwa otu egbe ntụ chakakpum nata nwa chen nwa ojichi ịkwa gọvanọ ọgụ na padlock nwa oji nakwa mmanwụ nwa ojikwa gọvanọ shi anwụha ahụhụ ndị ọrụ Isopadek kemgbe ahụ anọbeghị n'ụlọ itiri ndị uwe ojii. O dokwara anyị anya shi izuụka 2 gara aga ka onye omeiwu ịnọchitega anya kansụl ọha ji egbe ma n'Uguta n'ụlọ nzukọ omeiwu etiti ịnọ na Abuja ịwụkwanụ Honorable Uju Kinsili Chima
nakwa ndị omeiwu ịnọchitega anya ọha ji egbe ma Uguta nakwa kansụl Aisopadek ndekọ ọzọ jiri eje kpọtụrụla aka chịga steeti Imo rịọkwa ya arịrịọ n'otu okwu chihụ biko chilakwala iwe ya azụ ma gbagharakwala ndị na imegharị ya mana kemgbe ahụ Hope kwechara nwụọ nkwa ya hụ ga-ahafụ nwụọ ọ hafụbekwa nwụọ ndị eze ejeghakwala ugbulaka jee rịọkwa ya arịrịọ chi ya biko gbagharanụ ndị anyị amara na chi emere hụ gị embaras ba ime convoy gị atak biko gbaghara nwụọ so anyị lega anya chi gọvanọ steeti Imo ga-agbaghara nwụọ ma reliziekwanụ nwụọ enwere akọmsi m akọla na Chima akụkọ onwe ya akịrị na abọ ndị a na-azọgeze ụmanụmanụ akọ mgbemgbe gbakọ ajụmakịrị chakịa n'ihi na jawezi ya chahụ otu nnọọ ya tụ n'ụzọ ụmanụmanụ achị ya Aremma Benjamin Kevin Ejugam Ishi, what is wrong with that man? Ojo Zokala. Man, my brother. Mom Stella Igbo Ishi, he should go for deliverance. Okay. King So Ishi Ojuzo is a fool by saving Fulani. Aremma okay, Chuku Ishi Ojo Zokalo is a fool. Obarara. Bangore Friday. Ishi before going. Please tell him to share all the money he stole from our state, Abia, because that is the end road. Sure. Arema try ask Ekuremado Alpha. Chibeze Martin says good morning, bro. Over Pekin. Arema Emmanuel John Ebolachi. Ukwaba and they were. Orejiela itazirejide achụtuola igwe ndị obodo mkpunando Aguleri ịnọ na kansụl Anambra East ewukwanụ igwe Alex Edozie ụnọ achụtuola ya n'oche eze ya werekwanụ Johnson Onyeaka Mbanefo dochie ya akụkọ kroshi eze ahụ so n'otu n'ime ndị eze 12 ahụ ndị so Prince Atọ Eze jee na Abuja n'obi ọchịchị ala anyị jeje ịgbagide ama gbagide akachiga steeti Anambra ewu Willie Obianọ akụkọ kroshi mmanwojecha na yo Willie Obianọ achụtuo onwo Chinwoje nọrọkwala otu nga ya enye nwo suspension ọnwa 12 ya 1 year suspension. Ndị obodo ahụ agbakọkwa n'aka achị enwere ama anọ ọkwa n'ọnụ eku anọ ịnọ na obodo mkpunando Aguleri ahụ nwa agbakọ aka chụtuo eze ahụ iwu eze Alex Edozie ụnọ nwa chụtuo ya oche họfụtakwanụ Johnson nwa họfụta Johnson Mbanefo rịta eze nwa ọhụrụ ekwuru hụ sị Edozie ụnọ ahụ ha emejọla ndị iche ala nwo ya wa ha emejọla the gods of the land cha ha gamakwa awụ eze nwo ọzọ onye nọchara n'obodo ahụ ya wa onye okia ịkacha na onye ojimkpara nwa onye prime minista nwa n'owu nwo abịa nwa agbakọ aka chụtuo ya n'oche mekwanụ onye ke ọhụrụ na-achọ na wu eze ọhụrụ nwo tụọkwa ihe chere na obodo mkpunando Aguleri ịnọ na kansụl Anambra East achụtuola ahụ eze Nwokorochi oso ndị jereje gbaa Willie Obianọ report n'aka bubu ejere ha ịgba report mana ọwa ọkụ hụ na nwo send ya nwo back shimola kpocha nwa ga-ahụ fu bubu ayọkpu ayọ ahụ Willie Obianọ shi nnu ji ịgba m report n'aka bubu shie nnu shama hụrịga ego ndị eze na ndị local gọọmenti ọrị mma bịa wụọ ọnụ na eze
ya enye m suspension ebidola wit onye ke na-achụtuola ya dịka eze replace ya ọfọla mmanụ 11 onye mabịa elemo agbanwezigiza lakwela kemgbe eji enu jiri bema amawele etonwonya tam kotela njebega o makoko n'anya na mbatoga ndị na Amerịka le ndị na London yọma Aremma Emmanuel John Ndewo Igbo Kezi Joseph Chijioke Chukwuebuka Donvan Francis Aremma Princess Sonny Daalukwa Jonathan Mampas Ishowere Pikin, we are begging him now to free our people. He is doing guy. When we will stop work for those oil companies in our land, he will know that we are not looking his face. Aremma Nde Isopadeke. Francis Nwachukwu nwanne mmadụ jisike Aremma Samuel Sunday isis Aremma Ndewo Ozutes ihe a na-achọ Peter Ishowere Pikin, God bless you for the good work you are doing to inform us what is going on in Nigeria. Aremma Ekene Owa Eshe Nigeria, how can you keep people in the police cell for a month without taking him to court? Very, very bad. Samuel Sunday Ndewo Stella Mane, Mommy Stella Mane, you are doing a good job, my son. Forget these leaders. Okay. Aremma, they are dead walking animals. Mazi Sylvester Ifeanyi Ebolachi, Prince Diako Elibesha, Jonathan Mampas, Ishowere Pikin, Aremma Agwona Meka, Stanley Njimezi Aremma Ndewo Maki Nelson Ndewo ka anyị gakwa nọ n'ihu yakoma o nwere ele wute m mabalijema kerujo manya amama mmemme yakoma otu nwa na Naija aga mụtacha je n'obodo Amerịka Akụkụ yokulayo oyoma yakoma mwana ba alala na mụ ya o yeke mo kengecha o ke manti onyere ndị mama onyere ma kenye yarema onyere ndị papa oto ka o wande ba ibe koro gelako oke jemi amara je tinye nke ya o amada de la so shaya na ọchịchị steeti Ebonyi ke David Umahi ịnọ na isi ya ewerela ụyọ ọgwụ akpọrọ Presbyterian Joint Hospital ịnọ na obodo Oboro kansụl Ọhazara steeti ahụ aka o mechara ọgụ afọ 5 ndị ebe ahụ inyere ya ndị ụyọ okpere Presbyterian n'ọnọdụ 100 years lease. Aka o mechara 100 years lease ndị obodo ahụ agwa ọchịchị steeti Chinwobia were hụ ụyọ ọgwụ ahụ. Akụkọ kọrọchi ndị obodo ahụ bila ndị Church of Scotland Mission ala nwụọ n'afọ 1912. Anamecha ndị Presbyterian Church ewere ya wụ ala. A sịkwanụ ihe nwa kpebiri wuchi nwaọrụcha ụyọ ọgwụ ahụ nga ahụ nọ ụyọ ọgwụ ahụ ọgụ afọ 5 ya wụ 100 years ọgụ afọ 5 Chinwo nọcha nga ahụ 100 years nwe were ya wụ ụyọ ọgwụ nyehu ndị nwe ala ahụ nyehukwana ya ndị obodo anaji aka nwụọ hachirima ya wụọ ụyọ ọgwụ nwụọ. Achịkwanụ ọwụ n'afọ 2011 ka lizi ahụ imere expire ka nhafụ ala ahụ ya wụ agrimenti nwe mere expire n'afọ 2011. Chikwanụ kemma afọ 2011 ndị obodo aha na-agwa ndị Presbyterian Church lekwa mkwekọrịta anya ndị anyị nyere ala n'afọ 1912 ikwekọrịtara ndị oge nkwekọrịta ahụ ezuola na ha ala na anyị ụyọ ọgwụ anyị na were ya n'ihi na ọwa ala anyị ka eji rụọ ya. Nwana je kpọtụrụla ọchịchị obodo Ebonyi steeti. Ọchịchị Ebonyi steeti anabịa debe natuo ndị ahụ ikikere nwoji nwere ụyọ ọgwụ ahụ ya wee revokuola the power nwojiri nwee ụyọ ọgwụ ahụ. Gwakwado ndị isi ụyọ ọgwụ ahụ ya wụ ndị chịga ụyọ ọgwụ ahụ Chinworituo n'oche
Shonawu ọchịchị steeti Ebonyi na nwe yawu ụyọ ọgwụ Presbyterian Joint Hospital ịnọ na obodo Oboro kansụl Ọhazara steeti Ebonyi. O deberela Itazi Debredi. Ndị uwe ojii na steeti Anambra anwụchiela onye evangelist aha ya wụ Chukwudi Ndubuisi maka ịkwaso nwa onye agbata obi ya nebo ya iri afọ 12 12 years iko n'ike. Akụkọ kọrọchi evangelist Chukwudi ahụ ri afọ 38 38 years ịwụkwanụ onye ekpunegbu kansụl Nnewi steeti Anambra rara na n'ọnwa ahụ nabata ya ime ụyọ ya ma rie nwaakịrị ahụ iri 12 years ọrụ merụọkwanụ nwaakịrị owedere ahụ. O richana nwaakịrị ahụ ọrụ, nwaakịrị ahụ eje kachi olekwanụ evangelist eriri m ọrụ dịkachicha m ebe niile. Apụfụkwa agbakwarụ ndị uwe ojii abịara pụrụ ya wụ evangelist Chukwudi. Onye isi ndị uwe ojii na steeti Anambra ịwụkwanụ CP John Abange ekwuola si a ga-apụfụ ya wụ Chukwudi n'ụlọ ikpe oge na-arịghị ọtị ebe a ga-anọ kpee ya ikpe. United States of America. O rejiela Itazi Regidi. Ndị uwe ojii ejidela mmanụ ndị gburu otu onye dibịa ịwụkwanụ Henry Ọkam Chinyere Eze Uhe eji akpọ ya ịrịkwanụ afọ 34 na kansụl Ọkịja n'obodo Ọkịja kansụl Ihiala steeti Anambra. Akụkọ kọrọchi otu onye nga nwụọ ya wụ otu onye shi nwoke ahụ jiri eje gbakọ agbu aka ya ndị ọzọ akpụrụ nwoke ahụ akpụrụkwana nwoke ahụ n'abalị 30 ọnwa Ọgọstụ ịgara aga. Ewere egbe pọmp action jeje gbagbuo nwoke ahụ, gbuo nwa njanja ala arịghị uru, lie nwoke ahụ ime ala nga ahụ. Asị nwoke ahụ ịwụkwana onye dibịa iri afọ 34 ịwụ Henry Chinyere Eze ahụ ji enye na ndị Ọkịja aka imere ọnwụ ya iji kpaa ọgbaghara ada abịabịa chọma chọfụtashi lekwa ndị igburu ya anajide ndị ahụ igburu ya. Ndị ahụ gburu ya eje kpọrọzie ndị uwe ojii na ndị obodo jeji nwụọ ebe nwụọ nọ gbagbuo ya wụ nwoke wụ Henry liekwanụ ozu ya na njanja ala. Ndị ahụ igbukwana ya wụ Ọbasi Feti Ezinne nwaanyị ri afọ 23 23 years ọkwanụ onye Mbaitolu steeti Imo anyị. Onye ọzọ sokwagbuo ya wụ Ntomchukwu Anabara onye erekwanụ afọ 33 33 years ịwụkwanụ onye Ọkịja ke ọkwanụ nwanne afọ ya nakwa Abụchi Obinna erekwanụ afọ 26 26 years ịwụkwanụ onye Ihiala steeti Anambra. Agwafọtakwana ozu nwoke ahụ paje ya na ọba nchekwa ozu
ebe anọ mee ya autopsy dọbakwanụ ya na-echezi ihe ndị ọzọ ị ga-eso na ya wu okwu. Chief Randy London, George Okoro, Onyago, Arema Mazi Sylvester Ishi Germany mekelekwa gị Samuel Vincent Chima ndewo ekelekwara m gị Samuel Nwankwo Ishi Ojuzo Kalu. You deserve to hang in public. Come, what happened to Ekwemadu will happen to you, Alhaji. Joy Sunday Ishi, the effect of coronavirus in the life of our children and school. Arema ka ahụ link himere. Arema Kamela onye ntị bụ nka nwanne gọvanọ ịnọ na Lagos emega ọfụma. Okoro Beni Obi nwanne shi fake prophet everywhere. Good day, Louis. Good day, Louis. Eche Ojuzo Kalu is Igbo prodigal son. Onye ọcha Jakarta ndewo onye ọma. Chidubemi Ikwu Egbu is abomination. What is going on with some of our evangelists? Tochukwu Amechi Showore King, God bless your work. I love that. Keep it up. Thank you. Momodu Abu. Okay, ndị oshi abịala ahụ. Chief Henry Igwe Chinedu Okorobịa Owere biri ọlụ ịnọkwanụ na Treviso Italy emega ọfụma. Eleke mega ebiarụla sakelela m ezinụlọ gị ụmụ gị ọma atọ nwaanyị gị iji eme ọnụ akwa eri aṅụ na Treviso Italy. Are you driving and watching or you are parking and watching it? Ndewo Paul Ozeme na Asiewu. It is too sad. How can they kill him like that? Ịhụnna ọgbarara okukwara m. Dr. Ifeanyi Imokoro Udo Ọhawa Japan ike manufọ nwanne eze bi na bọọlụ piaba onye mma ọgaranya dị olula mmadụ abụ ọgaranya ga-aba nka olula mmadụ abụ ọgaranya dị olula mmadụ abụ ọgaranya ga-aba nka olula mmadụ abụ ọgaranya dị. Okoro Ben Obi nwanne isi Owere Pikin, you change your voice. I like her voice came chita. Emre me increase the tempo. Arema Orejiela. Okay, me read the other voice now. Orejiela agbala na anwụhe onyonyo onye nkuzi mahadum steeti Imo State University na asụsụ bekee. Ewukwanụ onye isi ọgbọ akwụkwọ biochemistry aha ya ọkwanụ Prọfesọ Emmanuel Esogbu onye agọ mmụọ ebe o jere nnọọ ịkwaso nwa akwụkwọ ya iko. Akụkọ krọshi nwa akwụkwọ ahụ nnọọ jeje nwa agbọghọbịa ahụ jeje shiela ya ọnya ma onye na-asụtụchara nnọọ uwe ya kpọrọkọtọ agba. Ndị uwe ojii awụcha ele ya wu onye lekchọra nwụchie ya kpechikom tiga ya hankọfụ aka nga ọgba ọtọ ọtụtụsacha n'uwe ya etiga ya hankọfụ aka nwụchie ya. O mere papa ebe m jere kwụlọ bi longo na egwu nwanne arụsị nwanne obi ya gbamede mọnụ brọda anyị ejema nuna kodio chichese gbalịba tawụtala bụrụ kadọbi ndị mmanụ na-abalaga akwodo bụrụ elu ndị mmanụ nọ n'ime ya. Arema Bani Pen Ogazie ndewo Prince Chima Ujiako greetings. There was still a man I saw it yesterday that they say his brother was among the killing and the world is coming to an end where someone's brother will plan to kill him. Okoro Benson your tone sounds great. Thank you. Temple Onkwe ndewo Bani Pen eyes na me. Okay. Glorious Uchidi Eberishi. I'm from Mbise but living in India. I sent my number yesterday and you didn't call me as you called others. Hey, sorry. Hey, Igbo India.
Don't worry, I'll call you. I'll call you. Nano can not make Chima popular my fans in then on Nigeria. So Chan them man drop my number. Most of them drop and I called those of them a drop number. One day we are happy to hear from me. And they are all doing well. I thank God for their lives. And I hope you are doing well. Kamela onye ntebunkishi chai my lecturer, church abasalo, konya lecturer again. Prince Chima Ojakishi, my question is, did he force the girl to his hotel room? Hafukwalano. Anya amaracha ihe gaga on na school. Awo by forcing. Lecturer, anya amarachi school anohụ on, but school no on. Enwere ndị dega project inwu now. Enwere ndị dega project inwu, as I'm telling you, ba school anohụ kwa on. So lecturer can tell you, shige, game huke, shagi haga pass, ya shigo, ya come and meet me, so place, or ya shigi jaka book hotel, ebe ga ya ga. So all the case, here now, ha won planning, ahajichara ya wo di ọrụ ahaji. So ahajichara ya wo ọrụ ahaji. Onwe ike onye na nwa ahụ nsogbu, nye nwa ahụ nsogbu, nwa ahụ arịkwanụ ready inye ya kpekusi ya. Nwa ahụ esi elu ya up. So all the thing. Good day, Louis. You are the one to call him, okay? Okoro Benson Obi-Wan, she's very shameful to the lecturer. Prince Tonishi, imagine all those devils called professors. Chukwu Ebuka Donvan Francis used to be honest, that act was very wrong from the zoo police. Kennedy Obi Obioma Ebisha, I love you, brother, by giving us all this information. Anyam Awodishi, please continue with that voice is good. Okoro Ben Obi, come on, voice Jawaishi. Oja wish because already high. Ome onye goga soprano. Or he soprano and good news. Hey, Anyam Awodishi Orema. Okoro Ben is no more lecturing job for him. Ban pen is something is happening in Orlando. Amy Dono is the reason why I did not drop my number is that I'm not based in Nigeria, I'm based in Ghana. Orema. And you couldn't make it shameful to our lectures. Aremumune Chineke jiri chọọ m mma kpa ka anyị si hụ ya akịta. Nga ka m ga-achịkọta ya na omume anyị Makoola gị akụkọ. Onye wetakwa nnaju omume Makoola gị akụkọ ka ọkwa nwanne gị nwoke, enyi gị nwoke, Mazi Uchehara, Prince Chima, the counselor, that Owerri Pikini. Chebirikwanụ m echi bịa ma ọ ga-akụ 11:20 AM 11:20 AM kụrụrụ ya ma ọ ga-eji nkeji 20 gafee elekere 11 ke ụtụtụ. Dam gị akwụla nnụ akụkọ ndị ọzọ ịgbara ọkpụrụkpụ kposhi rejie kposhi debere nakwa ebe ọsọ ịgbara ashim onye anyị hụrụ taa ka anyị hụkwa ya echi. Ya rụma birthday gị ọbịa mana ndụmọnwe nwere mmemme ọwụla ị chọrọ ime menwekwa na ihe ị chọrọ ime advertise kpọọ m n'akara ekwentị ahụ nọ nga ma ọ ga-ezitere m ozi na igwe mgbasa ozi WhatsApp ka anyị dakwala ntị mara kpanyisi eme ya uhe enwekwanụ ihe nwere iji akwado ha omume ga-emekwanye amara ga-apịa anyị na igwe ahụ nọ nga ahụ. Achịmbarịla onye ukwu mma weela onye nta mma ka anyị gbarịanụ egwu agbarịa unity in diversity if you know you know ka anyị gbaranụ egwu uchiaka ụmụ obili Igbo. God bless you immediately.
ala Chima akụnwa ọzọ ka m na-akpọ ụmụ obili Igbo ife na-arụ ka nwoke mmụọ ọ bụrụ na ọkọzie ranede n'ebe ọ na-eme bụkwa nya na-edelude mgbịrịgba ụlọgụ na-atụ ebe yana n'ụka m na-ebe uwe ọgaranya nwunye mmanwụ ọlọgụ ike nwụrụ odogwu a na-amarọ dịka aka mgbịrịgba odogwu na-atụ ere ma mgbe dị ike bụrụ anyị ya bụ ebe si na anyị na-abịa ihe Nsogide dị ike na-ete uro mmekwute mmọnwụ na-akpọ ebe mmekwute mmọnwụ na-akpọ uwe ọgaranya mmemete mmadụ tinye egwu ebube dike ebodo nye aka nna mmekwute mmọnwụ na-akpọ oyi akụnwa ọzọ nwanne m mberede nyere dike ọkwa mberede kaja na-edegide dọbala tule ma nselibe dọbala tule ma nselibe n'otu osiri ma nselibe ala chime egwu chime juru n'elu kodo egwu chime ude sikwanye na-abịa ebe dọbala tule ma nselibe dọbala tule ma nselibe n'otu osiri ma nselibe ala chakụla mụ na chimelele ka njebe si na ndị adị oyi ibe na-enwe n'igwe dị n'ụwa bụ na nwoke bụ ibe ya a sị na nwoke bụ ibe ya na ndụkwalụ ya kwesị ka nwoke ga-esi yọ nwoke iri ya ego ị gaghị akpọgharị ya akụkọ ele mgbe m pụtara ahịa mana mmenyela ga-aba ncha ma ọ bụ nwaanyị ukwuelu ya egwu ma ọ bụ ukwuelu ya azụ ebe m na-akpụta mgbe oyi ibe nwoke nyere nwoke ibi ya ọkwa gaa jidere m mbọsị onye jide nwoke nyere nwoke ibe ya enyi ya jide na mmiri ya jide ka olugo eji na ahụ ya mana gị nye nwaanyị ọnwụ ha wee n'ime mmiri kwadokwa anya ikwuru azụ kwube na nso inyebe ego nyekwe na nso ọrụ obodo n'okwu si n'olugo ka o si eruo nwere ike na ịga dị si n'ụlọ akwụkwọ esi eme abụọ na chi mmemme anyị abịa akwụkwọ ịka isi aka okwu na-agwa m n'ikolobịa lekwa Chris message him on WhatsApp. Emido message him on WhatsApp. Ka mmara ekwe kaka.
ebe ọhịa na-alụ mmadụ ajọka n'elu ụwa oo ebe ajọ ịgbabala ya ọsọ n'elu ụwa oo akpalụ na chini nla kwuru chiawo otu n'elu ụwa akaraka akara aka ụmụ ugbo onye na nke ya oke soro ngwere ma mmiri ya ka ngwere ọga aka oke ịgbabala ya ọsọ ịhụ ajọ enyi gbamana ya ọsọ ụmụ obodo Igbo ndị ọma